Ndewo nwanyị ọma. Ụtụtụ ọma. Kedu ka ị merụ? Ọ dị m mma, daalụ. Gịnị bụ aha gị? Aha m bụ Amaka. Kedu aha gị? Aha m bụ Emeka. Onye ebee ka ị bụ? Abụ m onye mba anọ. Afọ ole ka ị dị? Adị m afọ 10. Gị onwe gị kwanụ? Adị m afọ 8. Kedu klaasị ị nọ n'ụlọ akwụkwọ? Anọ m na klaasị 6 n'ụlọ akwụkwọ praịmarị. Gị onwe gị kwanụ? Anọ m na klaasị 4. Kedu ebe ị na-aga? Ana m aga n'ụlọ enyi m nwoke. Ọ dị ka ị na-ezu ike ebe a. Nke a bụ eziokwu. Mụ na-anara ikuku ebe a. Obi dị m ụtọ izute gị. Ngwanụ ka ọ dị ụbọchị ọzọ. Obi dịkwa m ụtọ. Ka ọ dị. Bye bye.